Katọlik Diocese niile nọ na Nnewi na fa na-eme ngagharị iwe maka Bishọp Benson Okoye. Fasị na bishọp anụnwa n'ọbụkwa ekperima n'ọbụnya ifefa na-akọ n'ọnụ ebe a bụrụkwa obere ife. Fasị iri na na-efe ekwensu na ọhadụri efe Chineke. Unu manụ bishọp anụnwa akasịa mụpụtara mgbe fa mepere Diocese na Nnewi wee kụchaa akpụkwụ ya wee sị na ọkacha bishọp anụnwa a na-akpọ Benson Okoye, nke bụ na ndị a na-eme ngagharị iwe si na ya bụ bishọp n'ọkwa onye adazi ka ọ bụ na ebe alụrụ Diocese nwanụ eji wee tịa kacha mụ na Nnewi na ya bụ bishọp ahụ alahụkwa na ya bụ ụlọ ụka n'ọkwa oburu moto ya ọbịa ọ nọgide n'ụlọ ụka chijie oburu moto ya naba n'obodo be nna ya jelahụ ebe ahụ na ọha alahụkwa n'ụlọ ụka na ife kpatazie eji eme ngagharị iwe anụnwa mbụ ndị zonu niile nọ na Diocese dị na Nnewi ma Ihiala ma Nnewi ma Ọkịja fancha niile fa na-eme ngagharị iwe na fa na-akọwa na bishọp anụnwa be ekwensu na ọ ghasasịchago Katọlik chọọchị niile nwee na Nnewi Diocese na okewasịchago fintotu n'ọkwa okụlụ ọnya isi si okeke ọnya na ofu ụlọ ụka na okewagofa fadintotere ogene ka a na-achụ ego wee na-ekeritifa ka a na-ekeri ogiri na-ekeritifa ka anụ a na-eke na ụmụnna fa wee sị na ya bụ ife na fa achọzie na sinsi eji wee weta bishọp Benson Okoye o ji wee bụrụ bishọp ndị Nnewi Diocese na ya bụ nwoke aghasasigo Katọlik chọọchị niile dị na Nnewi Diocese na fa achọzi ya bụ nwoke na ya bụ nwoke ebe ekwensu bụrụ ajọ mmụọ bụrụ onye oshi bụrụ nya ifefa degasị na akwụkwọ ekpuchinata m ya maka ndị nwe nnọọ ihu akwụkwọ nnọọ si na ọ bụ ndị anti na Kraịst onwekwa ifefa akọfọ ya bụ Benson Okoye si na ya bụ nwoke na-ata arụ na okpodoziri ndị Katọlik chọọchị ụlọ ụka fa na okpodorufe isi na ana na onye akpọta ka ọ na-edozi si ya bụ nwoke na-aghasa na fa achọghọzie na fa na-akpọ popu ka ọ bịa nyelụfa aka kama fa ya akpọba kadinal nze nọ nso kpọba ndị kadinal anafa akpọ popu nọ na Itiri ka ọ bịa nyelụfa aka ndị nke a na-egbutiti na Sokoto na ndị otu ya ndị Katọlik chọọchị popu abịagwa ebe ahụ ọ bụ na na-ekewata ụlọ ụka ka popu ya eji wee bịa nyere ndị Nnewi Diocese aka. Onye unu ya akpọba abụọ kadinal nze na ndị otu ya na ọ bụghị popu ka unu ya eje kpọba na fa na-akpọ popu ka popu bịa nyerụfa aka napụta fa n'aka bishọp Benson Okoye na bishọp Benson Okoye na ọ na-egbuzikwafa egbu na ọ bụrụkwa onye ndu na ife ọ bụkwa bụ onye nghasa. Akụkọ ọkarịkwa na ya bụ nwoke ebe ego ka ọ na-achụ na ọ bụrụkwa ụka ka ọ na-aka na ọ na-efe ekwensu na-efe ajọ mmụọ. Ife ndị nne na ndị nna na-akọ ya n'ọnụ ebe a ma ụmụ agbọghọ ma ụmụ okorobịa ife sifa n'ọnụ wee na-apụ ebe a ọ bụrụkwa obere ife. Fasịrị bishọp Benson Okoye na fa achọghọzie na Nnewi Diocese na ya bụ ekwensu kafati na ajọ mmụọ na ya bukolu ngwongwo ya ka ọ naba be nna ya bụ adadikati n'ogene na ya budebe bishọp fa na fa achọrọ onye ọzọ na fa achọghọzi onye ndu ya bụ bishọp Benson Okoye na ojidego Katọlik chọọchị dị na Nnewi Diocese wee ghasasịchaa ya wee gbodofe isi n'ala n'otinsi eji wee webata ya na Nnewi Diocese ka Katọlik chọọchị niile dị na Nnewi Diocese ka ụkwụ fajizi wee na-agbaji ka fajizi ama gworogworo onye fụzi ibe ya ọ na-achụ ya ka o gbuo ndị ụka fụzie ndị ụka ibe fa na-achụfa ka fa gbuo maka bishọp Benson Okoye. Na ifefa ji emelụ ngagharị iwe abụ na si chụtuolufa bishọp Benson Okoye na si kpọpụ ya na Nnewi Diocese na fa achọghọzie amala ebe a ya akpọji ya na tikpọjie ya kama na Nnewi Diocese na fa achọghọzie na bishọp gbatalụ fọt enyemaka ka popu ka fa na-ekwu na ya bụ nwoke bụ bishọp na popu gbatalụ fọt enyemaka bịa chụpụrụfa bishọp Benson Okoye. Wee na-ajụzio ebee ka kadinal nze na ndị kadinal ndị ọzọ nọ ndụ unu ya akpọba na afta popu ọ bụrụ ndị kadinal afta ndị kadinal ọ bụrụzie ndị bishọp na ndị ọdụrụ ịchụtụ ya bụ bishọp Benson Okoye kpọpịa na Nnewi ka unu nwa mmiri tọwa ike obu ndị kadinal. Ụfọdụ nọ na kọmentị na-atị na ndị kadinal nwa na-enyechagofe aka adị mgbu bishọp Benson Okoye na ife a na-ekewata ụlọ ụka ọhọ bizinesi agbata eke wee na-enyefa na ndị kadinal ama nchụtụ nwunye na ọ bụrụ na ọ na-atọ ọnụ ọpụ ọfụma ya na ọ bụ na ọ na-eweta ego ọfụma
n'ego ka ama na ọ bụ ọzịkwa ife na-eme n'ụlọ ụka ka ama ifefa kwukwa na kọmentị ka m na-akọrọ na anọkwa m ebe ọ nọme anọkwa m ebe a na-eme ngagharị iwe n'ọkwa ifefa kwuru ka m kọrọ unu We don't agree. Biko ihe a na-ekwu ihe biko nwanne ndidi onweghị ihe na-esere anyị na Reverend Fada n'ebe Yes, onwe bụ ishu anyị nwere mana ọ bishọp bịa kụrụ anyị ishu oge anyị ji enjoy ya now ife nna ya pope ya nye aka onye adị asọpozi bụ bishop na this Nnewi diocese. Ọ na-ekrete anarchy. Yes, onye adazi ka ọ bụ na-araghịkwala adazi ahụ ọ naghị araghị na date Ọ da-arahụkwa na cathedral. so n'oge aka mma o wepụrụ anyị this man ọ bụrụ na ewepụ ya o kretiala many things otisa St. Martins otisa St. Gregory's n'ụzọ atọ anọ now ọ bakwala akwa o buru ọ na-aba ebe ahụ Onye ụka onye chiri bishọp ọ kwesịrị ịla agasa ndị ọ na-achị ọ bụzikwa ụka ka anyị na-aka so biko ihe anyị na-ayọ popu ka anyị na-ayọ now ya nyere anyị aka ọ bụrụ na nwoke a n'otu igwe ala Nnewi diocese ọ mapụzi ya kretiara ihe ala dị supposing on their own diocese ọ gasakwala St. Martins unu marakwa so ọ bụrụ na ọ ji aka mma na o wepụrụ anyị this bishop now ka ọ kpọrọ anyị ebe a ọkwa na ihe unu kwuru